ọ bụ na unu cheta onye mbụ abụrụchikwa mma ada ezi ada Malin Ngozi Chukwuka onye ọcha nke na-ewetara unu omenala Igbo efula. Omenala Igbo agakwana gị efu. Every Friday ka anyị na-ewetara unu ya ndị TikTok gbagharanụ m unu mana na taa bụ ihe Igbo ka anyị na-asụ and ndị na-anaghị anụ oyibo unu chere at the end of the program Maazị Eze Mmụọ ihe anyị ga-abịa kọwara unu na English with 1 minute or 2 round up ihe summarize ihe anyị kwuru. Ụmụnne m nọkwa na Facebook na YouTube unu mana akụkọ anyị taa bụ ili ozu na ikwa ozu n'ala Igbo. Otu esi eli ozu mgbe gboo na ugbu a n'ala Igbo na otu esi akwa ozu. Tọpiki nkọwa akụkọ dị m n'obi. Ihe njisi ka m buru ya buta taa. Ana ụmụ makwa na ọwụkwa anụ naanị m na-ana ekwu because kedu nke mma onweghị nke mma. So ka m kpọbata Maazị Eze Mmụọ ihe anyị chukwu anyanwụ dede m ndewo. Igbo mma mmanụ. Ndewo dede m. Igbo mekanụ, ndị Igbo birikwanụ. Igbo asụm ya gazienụ. Gaziere gị. Ndewo. Dede m ka ị kọwakwara na anyị ma oge ọbụla anyị bịakwa o nwere ndị ọhụụ na-abatakwara anyị ya mechazi ajụwa m kedukwa onye bụ ihe ahụ so ka ị kọwara na anyị onye bụ dede ka ha matakwa na ụdị ọrụ ị na-arụ na gbasatara omenala na ọdịnala ndị Igbo. Igbo mma mmanụ. Ndewo onye ajụ ejile furu ọhịa. Ama otu nwanne nụ nwoke aha nwụọ Maazị ihe anyị chukwu anyanwụ. Akwanụme eze mmụọ edum oche mmụọ oche Amadoha. Kama ha mere newo awụ onye isi ndị ntọala ọdịnala. Ele ndị ntọala ọdịnala. Ndị ntọala ọdịnala bụ ndị ji ihe gbasara ọdịmma ọdịnala omenala na ahịajọkụ Igbo ka ewu spirituality. Ndị ntọala ọdịnala bụ ndị eji elegide okwu mmụọ niile n'ala Igbo. Ndị niile na-arụ n'okwu mmụọ, ndị na-elegide okwu mmụọ. Ntọala ọdịnala na-elekwa ndị anya. Ntọala ọdịnala na-ahụ na otu niile otu ọdịnala na otu omenala nọ n'ịdị n'otu. Ntọala ọdịnala wụ ihe mkpuchi nye otu niile eji eme omenala na ọdịnala. N'obodo niile n'ala Igbo nwere okwu mmụọ, nwere ihu ahịa, nwere ndị eji agọ mmụọ, nwekwa na ndị eji eme ọdịnala na ndị eji eme omenala. Ọwụ ntọala ọdịnala wụ ebe mmụọ eji abịa eze mmiri nke nwa bekee ji akpọ umbrella. Ntọala ọdịnala wụ ihe jikọrọ ndị niile ji eme ọdịnala na omenala ọnụ n'ala Igbo. Ntọala ọdịnala wụ ihe eji ha ọwụla wụ ọfọ, ha ọwụla wụ ihu mmụọ, ha ọwụla wụ agbara ejiri gbagide obodo. Ntọala wụ ndị eji elegide ya ma chekwaa ya ma hụkwa na ụmụ anyị echefughị ihe gbasara ya. Ntọala ọdịnala wụkwa ndị ejikwa ahụhụ ihe gbasara akụkọ Igbo jiri bido mgbe Igbo siri bido na ebe ndị Igbo chega maka asị onye ama nga mmiri siri bido mama ya a ga-ama nga ọ ga-anọ kwụsị ya. Akọ ndị ahụ nna nna anyị hụkọrọ, akọ ndị ahụ ndị iche akọrọ. Ntọala ọdịnala wu ndị hụrụ chi akụkọ ha ga-efu, asụsụ Igbo agakwa na-efu, omenala Igbo na ọdịnala Igbo a ga-efu, na ndị Igbo cheara nsọ ala, na ndị Igbo cheara iwu ala, na ndị Igbo mere ihe mmụọ kwesịrị ime iji kwado ntọala Igbo. Ntọala ọdịnala wu ndị eji ahụ maka ya. Ma na-agụ onye ọbụla wu onye Igbo mega ọdịnala. Obodo gị emega ha ọdịnala ọ naanị nnụnụ ọ gaghị ahụ nke naanị nnụnụ. Bịanụ baa na ntọala ọdịnala. Mee na anyị maachị anụ nwere otu ọdịnala n'obodo gị. Mee na anyị maachị ahụ nwere ndị mega ọdịnala n'obodo gị. Ka anyị nwee ike bịa deba aha nọ n'akwụkwọ ndị ntọala ọdịnala. Ka anyị nwee ike zuo ezuo
bụ ụkwara ọhụrụ ofu ka anyị nwee ike ezuo ezuo onye ọma nyere ọgba ụfụfụ ka anyị nwee ike ezuo ezuo mee ihe n'ihu maka nwa bekee echela anya aka ọgụ ma ọ kpọrọ ga anyị lụga anyị megawo achị igwe bụ ike onye ọbụla mega ntọala onye ọbụla mega ọdịnala kpọtụla ndị ntọala ọdịnala ka anyị nwee ike gbakọ aka mee ihe ya kwa ahịa ekelekwala m ndewo ndewo maazị kọwarala anyị ọfụma anyị aghọtala ihe gbasara omenala na ọdịnala Igbo etu unu amarala ihe anyị ji wee bịa ihe isiokwu anyị ji bịa taa ili ozu na ịkwa ozu ihe nji bulite ya ma o nwere oge a na-abịa ekwu ya sịdatị na onye eze nwụọ igwe nwụọ ma onye oke nwụọ na a na-eji isi elie isi mmadụ elie ndị ụfọdụ kwuru na a na-eme ka aha anyị chọrọ ịma ma na-emerịchi ya n'ala Igbo ma ọ bụ eziokwu ma ọ bụ ashị makwara na otu esi eli ndị ike n'ala Igbo mbụ na otu esi eli ugbu a dediga tietụrụ anyị ọnụ n'okwu ahụ. Igbo mma mmanụ ịma akụkọ akụghị Igbo ri ahụ maka ewe eziokwu maka ewe ashị kama ihe ga-eme anyị amara ka ewe eziokwu owu ọtụtụ n'ime ihe ndị anyị nwoke anyị hụchara ya anyị nwoke anyị amara na ya kama anyị echefuola ọ na-awa agwa gị ihe a ga-agba gị ga-echeke ya e nwere ihe eji akpọ ịwa nkịta anya okenye nwụ oke mmanụ ma kpọkwala ya oke mmanụ nwụ o nwere ike wuru ike o nwere ike wuru okenye o nwere ike wuru onye mere ihe ike ya nwụ ha eji eme awara ya nke anya ụfọdụ ji akpọ ya iri ovo ịra ovo maka ihe nkịta anya ahụ eji eme ya ebe ekitimanyasụ gịnị ka eji egbu ọ nkịta ka eji apa onye ahụ ọ nkịta ka eji egbu ọwụ mmadụ enweghị ndị igbe eji eme ihe ashe mma na egbuo mmadụ onye ahụ na ga-egbu ji kwa onye ọzọ nwa bekee gasị ka ahụ emekighị sens mmadụ nwụrụ egbuo mmanụ ọzọ iji kwa onye nwụrụ anwụ ji anụ ya ọ iberibe maka mmanụ nwụrụ ji isi mmanụ ahụ nwụrụ jegbukwa mmanụ ọzọ ihe na ji ime niile ịmara baba were akụkọ niile ya azịa mkpa ejiri sị gị ya ndị Ijipt ahụ nwere mma Fero nwụrụ ewere ndị sapantị ya niile likọgbuo ya mgbo ana-akpọcha ndị Igbo jiri mee ya enwere ndị chiri onwe nwe eze ma nwa bekee bịara chi ịkpa m uduru agba ka a hụrụ iche ọwụwụ omenala ndị Igbo ha egwu okwu eleghị igbe eji eme tupu nwa bekee abịa eleghị igbe eji eme ma nwa bekee abịa bịa ọwụ ya ahụ onye Igbo nwụwụ chemana gwa gị ka ewe ekwu onye Igbo nwụwụ ejiri ekpile ya ime ebe ji ajụ oyi nke nne ga-akpọ mọchụarị ekele onye Igbo ebe ji ajụ oyi onye Igbo nwụwụ eji na-agbachile ya agbachi ihe ndị niile wụcha ọbara ọhụrụ onye Igbo nwe ji na-agbachile ya agbachi onye Igbo nwe ji etile ebe ha jụrụ oyi ha eji eme eji adọgbu onye ahụ abala anọ maka ndị Igbo arachi mma ụfọdụ ọgwụchi mmanụ nwụrụ anwụ mma ụfọdụ o jere igbe e nwere eji akpa ịkwa mmanụ ahụ mgbe onye ahụ nwụrụ ememe omenala ndị ahụ olu ịkwa mmanụ ji ebido mgbe onye ahụ rị ndụ e nwere ndị eji arị ndụ akpọ ụmụ ikpe e nwere ndị eji arị ndụ ji ikpe nwa okpecha ya ị ga-ahụ ndị ụfọdụ biga m ga-amaghachị enwere na mma gara onye mpa ya kara nka enwere mma mpa gị ga-anụ ka ha o nwere ike nọọ abala abụọ abala atọ abala anọ o mepebe anya okugu ume oliga ahụ oli abe okugu ume ọwụ ya jechaa ya ebe ị ga-ahụ eshọlote ara ya shi gị anyị emeriela mgbu ya wee o jere ikpe ha o jere ikpe ndị dibịa ụfọdụ ji anụ na nwaanyị ji ikpe ahụ mgbe ụfọdụ nwere ike ịkpọ gị chi gị bagba akaebe ọwụchọọ gị ka ekpe gị ikpe e ga-ekpe ikpe na mmụọ onye gị na-akpegbuo mgbo ya wụrụ onye ahụ nwụọ kachama ndị ka okenye onye ahụ nwụọ ya wụrụ sọ ọ ga-agafe enweghị ihe ga-ejide ya ọ ga-agafe gafee nnọọ maka ndị Igbo kweara na enwere ụzọ abụọ ụzọ ọ na-etiti mmadụ na mmụọ
ụzọ ọnụkwa n'etiti mmụọ na chi maka ndị Igbo kwuru chi ha nwere ụzọ ndụ atọ n'ime otu onye ya wụ chi mmụọ na mmadụ. Ị hụrụ ya? Ejikwa gị na a na-akụ onye nwụrụ anwụ akwa onye ahụ dị ndụ nwụrụ akpa ya niile wee ịkpa aka nwa bekee ji akpọ ya to push. Maazị bifo anyị erute nke ahụ isi that na a na-ahapụ onye ahụ abalị anọ mgbe na onye ahụ anwụọla hapụ abalị anọ ọ gaghị ebido shimishi olu ịma nsogbu anyị nwere uduru ha yiriga na uduru ndụ anyị biga ịwala uduru ha yiriga na uduru ndụ anyị biga gị wụrụ onye anya ruru ala ị ga-amarasị mgbe ịwụ ụmụaka gị hụ ndị okenye mma ahụ nwe ji aka aka ahụ nwe ji aka aka ahụ nwe jiri emere pọkọpọkọ ọ njike nwere ọrịa mmanụ gara ma sị gị ọwa ọrịa ndị big man onye ọla ịhụrụ ọrịa gị ọrịa ndị big man ma a chọwa onye ji ihe eri tituo onwe ya ndị mma ahụ ji eri eji eri nri ga-emechi anụ ahụ mgbo agaghị enwe ka nwa bekee ji akpọ too much fat ịwara ahụ mma na-arị mma ọ ha akọwaga e nwere ihe mere na obodo eji akpọ e nwere onye kọọla m akụkọ ọwụ nwa nwoke ahụ kọọla m akụkọ obodo aga m akpa aha obodo maka mkpa aha obodo onye ahụ nwere ike oge gantị ọ ga-amaghachi nwoke mkpụga e nwere nwoke nwụrụ ọwụ nnukwu ọwụ eze wụkwa dibịa n'otu obodo ma tupu ya anwụ abalị abụọ tupu ya anwụ ya kpọọ nwa ya nwoke ọpara ya si ume abalị abụọ ya ga-anwụ ya nwụ na nwa elile ma o ji dọma ya obi ya achọrọ mgba gị si gị ihe mere ndị Igbo ejiri elila mma maka onye ahụ ime abara nnọọ ya nwụ na nwe ha elile ma o ji dọma ya obi ya he mere o ji gwa ya nwa ya nwoke ọ niile ọ maka ọ marasị ndị ayọrọ ọhụrụ mmadụ nwụrụ ala para ya jee ti ya amọchụarị ịhụrụ ya mmadụ nwụrụ ala para ya jee ti ya njumoyi mme mere eme ewetu mara ihe nụ ya ahụ ya kpọ ụmụ ya gba nwochi ya nwụ na nwa elile nwụ ha ya abala nnọọ nwụrụla echi abala nna ahụ nwa eche ahụ na tinye ime ala nwa paje n'ebe ọbụla nwa ya nwoke ekwe ya si ya hụ nwụkwa nna mmụdọma ya ekite obi ya mmụdọma ya ekite obi ya ụmụ ya nwa ya nwoke ekwe ọ na n'ebe ọ na-arụkọ ọ na-akpọ ya si ya ampa ha anwụna ya si nwee emetụkwara ha aka ya esi ebe ahụ gbara gbaruo nga ahụ chilekwa ihe mpashi ma elekwa ihe mpashi ma elekwa ihe mpashi ma aparakwa mpa ya ahụ hazie ekite obi nga ahụ doma ya nga ahụ nwoke anọ abala nnọ ụbọchị ka nnọ ya eli ya moliara onye ọbụla akụja anajụma ihe ahụ lụga ya anakọmana nwochi anyị jere ikpe ha mere na enwere ụmụnna ya zọga ala ya ekpe dị ikpe ekpelala onye nwe ala ahụ onye nwe ala ndị ka ahụ zọga ala azọga ịmana onye ọjọọ bụ onye ọjọọ ndị ka ahụ zọga ala azọga eji kpọọ ikpe na mmụọ ana ebe ọ nụrụ ikpe ebe ahụ ya eji hụ mmụọ ga-abịa kugbuo ya ị hụrụ ya ma nwa duru ikpe na mmụọ ya si ya ga nje nwa pa amana ya mmiri tii mmiri ahụ tii ya nshi ya nwere nwoke ya mara na nshi n'ime mmiri ahụ bọta ọ mara na ya anwụghị mmiri ahụ ya ejezi ikpe aha mmụọ a ga-aba kugbuo ya ka o nwee ike bịa sọkala mma iji aka ya eje ya kpegbuo ya rịọghachi ubak ya nwụcha mmiri ahụ so ma ọ nwụrụ nwa ya nwoke eche maka ọ gwara nwa ya nwoke ha nwere onye ndị ga-abanye ya mmiri ya ga-aṅụ nwa ya nwoke na-ajụ ya shi ebe mara na shidata etila mmiri eshi n'ihi na mmiri ga-eji nwa ya shi biko anyị ga-anwụ ya iji hụ si anyị jiri ikpe aha kpọrọ ya ọ sị mma ya ruru nga ahụ
ya wụrụchi onye ekpeghị ikpe ahụ wụ nna nwoke ukwu maka ọ bụ otu nna ji ya ndị ahụ kpụrụ ya na mmụọ so nna nwoke ukwu ahụ wụkwa nna ukwu ya wụkwa nna ukwu ndị ahụ so mgbe a na-akpe gị ikpe akpọ mpa ya akpọ nna ke ya maka nna ya nwụkwala nna ya nọ ebe ahụ nna ndị ka ahụkwa nwụkwala anụkwa ọnụkwa ebe ahụ akpọ nwụọ a na-akpe gị ikpe ahụ isi nna ekpega ma hụ nwa nwoke nwe mere ha ikpe ọ na nna nwoke ekpe gị ikpe ya nwara nna ka ya gwa nwochi nwa ya hụ na m ga-ezara ọnụ ya ya na-agwa nwochi nna ya gbara ya chi onye rikpa ahụ ka enyi n'ala ahụ ka ụmụnna kama ụmụnna nyere ya onye rikpa chi onye ahụ nwoke ga-egbula ahụ enwe mma gwara ya chi ahụ ndị ka enweghị ma ndị nabata naba azụmala ya nwa na nwoke ya ri aka okenye n'ụlọ ya hụchi nwa olu ahịa ama kpa ya jiri mara ya rụkwana oche ọwa chi ka akpụla ya rụcha nna ya akpụla ya chi kpa ya jiri mara ahụ ala ahụ ka onye ke hụrụ ya ọhịa mere o ji kpelala onye ahụ nwa na-ajụkwanụ nwoke ka ọzọ hụ chi anala ụmụ hụ nwobe zọrọ ọnụ mgbe ya rụcha ụmụ ya bịa hụ ịhụrụ emechaa gwa ya chi ikpe amahụ ya achị ya ngwa ya lahụ azụ ọhịa mere o ji taa ịhụrụ ya so moto ara iji gba gị ihe mere na-agba aka moto ara mmadụ abụọ ndị ahụ tụrụ arụsị anwụ he gwara gị mere eme o mere eme obodo ndị ahụ nyere ya nshi ahụ anwụzie ndị ahụ tụrụ arụsị ahụ anwụ he gwara gị ọwụ onweghị akụkọ ihe mgba gị obodo mere ọrịghị ọtị ebekem ịwala ọ na-ekiti obodo mere n'ekiti Owerri na Ụmụahịa aga m akpa ahụ obodo ahụ ndị ahụ nyere ya nshi ahụ ndị ahụ tụrụ ya arụsị mụ na akpụ nwanne abụọ ndị ahụ anwụkwa mgbe mome iji gwa gị cha ahịa akpọ ịkwa mmadụ siri ike nene wee ịkwa wee kwa aka maka enwere ihe mmadụ ga-eme aga ekpe gị gafee gaa kwụrụ ịga enwere ihe ji akpọ mmadụ ekwe ịga okwu a na-akpọ ịga gị hụ ihe ga-ahụ na ịga na nga abịachiga bụ onye nga onye akpụrụ nga bụ onye etila prison abịachiga onye ekwe ịga wụ ọrịa stranded enwere ndị nwụrụ aka akwụghị ịga erubeghị ebe nwoji ọ njikwa ndị ụfọdụ bịa nwa gwaghịcha nwa o jikwara ahụ mma nwa nrọ ọnwa o jikwara ahụ mpa nwa nrọ hụchi nwa o ji emekpa anyị erube ebe ya ji nwa mee na ya kpa ka ya nwee ike ruo ebe ya ji ịhụrụ ya maka ụka onye ahụ ka akwa ịga ndị ụfọdụ eji ahụ nrọ ahụ ejekwa uduru ahụ ndị akwabeghị maka ili mmadụ na ịkwa mmadụ wụdịkwa otu nwa abụọ ji aga ka ogbu So that is true now. So okay, maka ịma ndị chọọchị believe that na ndị ụka believe that na ịhụ mmadụ na nrọ ọ bụrụ onye nke gị ka ị hụrụ na nrọ na ọ bụghị onye ahụ na bad spirit na-abịa relate to you. Ha nwe akụkọ ndị iberibe ọwa akụkọ ndị iberibe ka nwoke ga ịma ọchị onye hụrụ ha na ọwa onye nke gị kama nwa echefukwa na akwụkwọ nsọ nwo Sọlụ kpọghara Samuel kpọrọ onye afa onye dibịa ya kpọghara Samuel ekwela ụka ya anụ achịghịkwa ọgwụhụ Samuel o Pita hụrụ Jizọs na nrọ achịghịkwa ọgwụhụ Jizọs so elebaka na jiri bịa ebe eri iche ihe wa akụkọ ndị iberibe nwekọcha akụkọ nwa kọntradikti onwe m hapụ ahụ nwekọta ihe n'ime ya wụ enwere ihe m chọrọ chigawa aka nwere ndị nwụrụ anwụ nọ na nga akwụghị ga arịhụ stranded aka hụ thousands and millions of them ọwụ onye ọla nwụrụ na gafere maka heri ahụ ga-eme gị ga-agafe
ma ndị ụka jiri bịa agbagechi enwere eluigwe nwe ọkụ mmụọ Igbo ekwe ahụ na enwere eluigwe nwe ọkụ mmụọ maka enweghị eluigwe enweghị ọkụ mmụọ kama ndị Igbo amara na she ha ọla mmadụ mere ọ ga na ọgwọ ọrụ ya gị mee ka ọma ga-enwe ike gafee ụzọ ahụ ị ga-esi chi amanụ fee na mmụọ ga-eme ahụ kwanụ enwere nke ga-emerụ ihe ọjọọ agaghị ekwe gị gafee enwere ya ọkwa na ị ga-eji mee ahụ enwere ị ga-eji mee ihe ọjọọ ọ ya ka eji akpọ akarịgori ịwala ọ mmụọ ndị ahụ eji abịa enye ndị mmanụ nri arọ mmụọ ndị ahụ eji abịa aladịla gị ihe ndị ahụ eji abịa nwa gị wụrụ nwaanyị nwa ajị ha gị uduru ha ahụ apart from mmụọ mmiri ọ mmụọ ndị ahụ eji aladịla ndị mmanụ ihe maka arịhụ stranded so enwe na megawụ nwa eji iwe aladuga ha ọnwa eji abịa ha ọla imere gị mechaa ha anwa eji ewe otu ha hụ mmụọ ndị dị stranded ọwụ mmụọ ndị mmanụ dị stranded he mmụọ ndị agafebeni maka mmụọ la gafere ụzọ ahụ ha ọ ga-eje mewu ọrịa ụzọ ha abụọ nwere ike ime ya gafee ụzọ ahụ ya eji higharịa n'ụwa ọzọ ya ma ọ ka nwere ha ọ ga-eme ya hụkwana ya eji ma ụzọ ka ọzọ maka enwere ụzọ abụọ ụzọ ka n'etiti mmụọ na chi mmụọ ka agafeghịkwana n'iwu ndị eji anọ alaluhe ndị eji etigharị asụgharị isi alaluhe akarịhụ stranded anwụ eji alaluhe. Okay, Dedem, nyetụ 1 minute ka m keletu ndị TikTok onwe ndị na-esendịrị m messages. Ifako, welcome on board. My brother, how are you? I hope you're okay. Ị na-anụ ihe anyị na-asụ ọgụ a na-anụ ihe anyị na-asụ. Most of the people batara here aghọtachaghị ihe anyị na-ekwu. Anụ ihe anyị na-asụ achọ m kọn m ịbịa kwuo ya n'English maka ịma na o nwere language a na-anaghị use na TikTok. You know, ihe anyị na-eme ihe gbasatarụ n'Igbo a na-akpọ ya anụnụ ihe a ọnwụ ekwa ozu na ịkwa mmadụ otu esi akwa mmadụ na mmadụ nwụọ otu esi akwa ya n'ala Igbo mgbe gboo ịma o nwere otu oge akọchara anyị datị na o nwere ndị na-abụ anwụọ ewere isi ole lie ya mee nke a ihe nke ahụ na dedem sorry na mbịa na-akọkwara ndị TikTok welcome on board Ifako ndị niile join them everybody welcome on board I'm Nana understand I know most of you don't understand what we're talking about but later on we might try to explain it in 1 minute and summarize it in 1 minute but then ihe na-achị ikwu ugbu a o nwekwa ihe mere recently not too far away enyi anyị nwanne anyị nwoke nke a eji ugbu a o nwere oge onye otu ha nwụrụ nwoke a si onye Igbo and nwoke ahụ ma ihe gbasatara Igbo tradition and culture ọ bịa sị na otu a na-eji isi eli na a ga-eji isi lie that boy on behalf of ihe merụnụ so okay ndị mere ụdị ihe ahụ nwere punishment o nwere ụdị punishment a na-enye ha like ima in things fall apart why Okonkwo let me take it up back to his anyị why Okonkwo eji wee demand ya from Okonkwo Efula was because I believe a virgin was slaughtered. A woman went to the market, whatever, to the bush and got slaughtered. So in retaliation, Hassan had to that virgin. But that virgin I will go away. But I met now that things fall apart. Okonkwo Kenya Kwaruma say I'm up with that baby, baby virgin ishi. And ya Efula ishi and Ogbo Efula. So those things, they have what I know, Igbo tradition, Igbo culture, all Asian. My sister, Ima, things fall apart. I'm checking na Superman flyer. Stop all the earth from destroying. Superman will resist. Superman will fiction. It's just for entertainment. Things fall apart is a fiction story. It's just for entertainment. There is no when
anything that solidify or prove that now here Chinachebe to audience. He's just entertaining his audience, trying to see how a good I'm coming. He's trying to make them see how a good writer he is. You understand? And you can't take it away from him. He's a wonderful writer. He's one of the best that we have in Africa. But that having said that, the story is all Kakambu story. They never happened. He just all fiction. You know, from his own imagination, which he has. There's nothing to solidify it. Now, let me tell you something. Egwuregwu nwada emere ọjọọ na ọya nwa cause the problem n'ezinụlọ. Now, wait, I'm coming. Yeah, I'm coming. People now literally may understand that now. No, alpha comes in parables. Now, how Kawagagi is that and when no mother only a young girl, only 12 years, when 6 years. When he came 13 years, when he came 18 years, okay. That is why they are not demanding. Understand the point? From that particular compound, they may honor the necessary rituals which remain. Because they don't know your team. They demand the Omenala from Indeba Hong. Okay, now one apa. I wish the compound they will want to move. So here make a hand down that we now may not the rituals, the spiritual rituals say because of Oka. So here in Abesia and now may understand in another form, which is not supposed to be. Now, things fall apart, like I said, all fiction called. Yes, when two communities Lomog, everywhere, casualties. You are now from 1400 from 1400 to 1800, almost 400 years. The Europeans buru 6-point-something million women and children. Now, none of that Nango remember the 6-point-something just in the record in the JG. None of the now which Yaunde supernatural ability, one or two things. Eburumo, Buchanmo. Yet Europe as an able entity. I don't think women are sorry for him, but women and children can move. And countless virgins who get 1 million. So why is it that nobody is talking about that one? Because young much of Shaikoma will have evil, our traditionally, but to came are evil. And this genocide. Even why genocide itself, a good name. This evil act, the Catholic Church, the Christian body, who are at the forefront of this act, they led the act, yet already evil. So I don't know, how many of those millions of people that were innocent are Morocco? How many? So why is it that nobody's talking about it? Catholic Church in Europe, women in Africa. And young man that came women in Africa are uncountable. Abraham, even Mando one, you match our for Hende, many mega communities now who in the church, missionaries, na the slave merchandise Mango in Africa. Yeah, but I put out on the missionaries on the church. But I know, Madam, a Werishi. Oh, no, that's what they listen. Most of the narratives are near propaganda, say to the emotion. I go back to the Shandy with twins. A mechapa menu chaka, Hawarash. Hende Wakuako, Ijimania, near feel my bad because if let them talk again.
Mchoshi take a refuge in Gam. I will tell you evil things about your own home so that you that is a simple psychology. I will tell you things that will make a work ngage and evil spirit. So and when was it and you come to my place? So for them to win our people over, how can you trust a system, a spiritual system? It's not even spiritual, a religious system that you don't even understand. And then you understand the because somebody somehow passed the message to you. But then if I say at the church, lay the church for what it is, that the highest secret court of church, the highest secret court of church, even before Constantine and May and Mary opened, he called it, they used to call them secret court. Or Constantine on the open side. So what I'm trying to say is that one debate na one platform age or I think Clubhouse. Na Clubhouse. And when the audience no there, in my audience at times they reach thousands of people. Clubhouse Clubhouse on a walk. Even 4 years ago, come on, okay, I'm not carry on. Around that time, my age at that place, they were for one debate. Because I did debate, and most of the people on the platform wouldn't deal. So, in the course of our conversation, a young man said that Igbo culture are evil. A young man said that na village ya na ezemu. Listen to me very well. I want to even you try to anything anybody can tell any story, anybody can lie. But figures age like flash. Figures age like flash. Mathematically, maths cannot be wrong. Yes, that na village na ezemu ejeji shimani toli elia. No, wait, I'm coming. Listen. I'm going somewhere with it. Yes, money to Elia. Now, I cannot be stupid enough to start arguing him because I'm not from his village. But then, and what is that question? My brother, the first warrant chief na Igbo, apart from Ezeri, apart from Ezendaro, apart from Ezonicha, 14th century, 1600, 980. Now, apart from these three kingdoms, the first Eze also Igbo was in Newi, which was in 1887. Even Newi, which was in 1887. Now, my God, the boy shared the first Eze Numune, a village in when was he crowned? And I discovered that the first time we crowned Eze, I think in 1930 something. Now, traditional bidro. Okay, let's assume that not 10 years, or watching 20 years, or watching maybe 30 years. Young woman maybe 1960. Now, Omenala bidro 1960. Omenala ndi. Let's be real. Here bidro 1960. Man Nigeria were independent. Remember, or tradition ndi. So it's a moment Egyptian man there. Egyptian man and what you bidro here 1960 because some man were the first Eze on a poke Eze one. So you now discover that most of these things in the book tradition in the Igbo, which are evil individuals, due to the entrance of the white man culture, may initiate. I shall also anti-Igbo. And when there's so many deities in Igbo, and you have Arushi. And Arusha meaning the Arushimba. Now, and when deities in the Igbo, I won't have anything to do with Igbo. Our management kurumobia. All individuals himanango. Na each deity mema evil. Geshen na deity na Igbo ni na ngoje evil. But today you may investigation about the history, the origin of that particular deity. And when deity no Arochukwe Japo ibemi ibada. Oh, an Igbo deity come. Oh, an Igbo deity come. Okechi himara Arochukwu shue ya nwanne ya nwoke na ndị nwa nwoke lụọ para that deity papa Igbo. But ọ Igbo deity
Originally, before nwa mix ya Nebichukwu. Na gị na-ekwu okwu ha emega n'ala Igbo, jụọ onwe gị ile mma ha ebidoro. Before anyị ekwu ma chọọ Igbo tradition, ndị Igbo ji egbu ejishi mma na-eli mmanụ. When onye ka ga-ejishi mma na-eli nga mma Igbo enweta ezo before nwa bekee abịa. So ele onye ga so important obodo egbu isi onye ọzọ ji lie ya. I don't think what you are saying. People go make it sense because ya ma Igbo ji ejishi eli mmanụ, ọ ga na eze. Ele ma ndị Igbo nwere the first eze. A ga-ejishi mmanụ dị eze. Ihe mere most of akụkọ ndị ga-akọwa akụkọ anyị ile ihe mega na mba ọzọ, maybe ihe mega obodo ndị n'anya dara, ọ ihe mega mba ndị Afrịka ndị ọzọ, anyị si oji eme ala Igbo. Ịwala, gị ile logically make sense because ya wụrụ ma ejishi mmanụ eli mmanụ, onye ga-anwụ ejishi mmanụ lie ya because Igbo egbe na-ede tupu nwa bekee adị. Understand where I'm coming from? Ihe ị ga-ekwu bụ that na ọ bụghị ihe omenala Igbo, ọ bụghị ihe mere a na-eme n'ala Igbo, but o nwere ndị mere ya n'ala Igbo. Oh no, that's what I'm saying. No, onye na ga-eme ya. Ị ga-eme ya any authority. You listen to me. You want to the argument. Any authority iji eme ya. Action ụbụla ka shi onye eze mee ya show king. Igwe enwe no king. So which authority are you going to? Onye ga-ekweshi gị gbuo isi nwanne ya. Dedem na-ekwu na mgbe gboo na onwego ndị mere ha. O nwere ndị ị ga-asị na ọ dị wrong. No, listen. Enwere ha abụọ nga. No. Enwere ha abụọ nga. Ụbụla ka na eje kidnap ndị mmadụ. But kidnap adịghị legal na Nigeria. Yes. But it happens. Now, enwete ebughị isi mma na iji mee one ritual or the other. Secretly. Ndị ọjọọ juru. But ọwụhụ ka ịgba m shi obodo sanction something ahụ na culture ndị Igbo, ahụ omenala ndị Igbo. Ala bekee eji egbu mma every day. Even in the time of according to your Bible, nwacha egbuli isi John the Baptist. Ka ahụ king sanction na-egbu isi John the Baptist, but anyị ekwughị ahụ ka ahụ ajọs nye ya nwaanyị as decoration. Egburu isi mmanụ as decoration, ejighị dị ya lee mmanụ sef. Ajọs egbu isi mmanụ as decoration. So that's what I'm saying. That's what I'm saying. But ọrụ Efula ma egburu isi John the Baptist, pay ya nwaanyị ofere as decoration. So what I'm trying to say is that ndị Igbo ejila egbu n'isi mmanụ ji ya lie mmanụ. But anyị amara na that enweghị mma alanụ ya wụrụ everybody wo a good person. Enwere ndị ga na-eme ha nzuzo. Ka nwere different thing eji ezu oshi. But oshi is not legal. Oshi wụ a criminal act. Iwala. So anyị ga-abata mashi because eji ezu oshi na nzuzo. Anyị shi ndị Igbo ji ezu oshi. Anyị shi ndị Yoruba ji ezu oshi. Anyị shi ndị Hausa ji ezu oshi. O make no sense because ha ahụ ha emega illegally, ha emega secretly. Iwala can we different thing entirely because in every society they with the dark side of the society. Iwala dark side of society will be evil things say Jamie. But if actually a society who endorse a particular thing, pure lie. It's good to know. Like ihe nji wee bulite nke a bụ na m chọrọ ịma ọ bụgodu na eme ndị mere ya nụ kedu the precautions, kedu ihe ụdị kind of punishment ha dị I suppose inye ha. Ma ọ bụrụ na emere ị na-ekuzi ugbu a na ọ bụghị ihe ejiri eji n'ala Igbo. For what? Okay, for example, let's assume that na ozugbo anyị na-ewu the same. Na onye ka obi ya ga-eri ka ọjọọ, onye ka ga-egbu nwe, onye ka ga-egbu jilie onye ahụ wụ the same. O make no sense because at the end of the onye ahụ nwụrụ anwụ enweghị onye ọkwa because ndị Igbo nwere ihe ndị Igbo eji akpọ Diana. Diana means citizen. All of you which are son of the soil, citizens of that same land. So let me give another citizen to bury another citizen. It makes no sense because the Igbo ways. He confuse Igbo, especially most of them left and right. Igbo na elega Igbo mgbe gburugbo. Enwe onye ga-afọ atie ho onye ọla ahụja mgbe gburugbo. Ha ọla ga-eme enwere council of elders ga-edu. And the funny thing is that now every kindred nwere an elder or two elders representing them. So when kindred ga-ekwecha ala kindred ya were mmanụ gbuo jili onye ọzọ. O make no sense. It was my argument. Let's look at it because facts and the figures they flash.
Anybody can say anything. But you check reality. The facts. That the truth is always plain. So the man actually with another man. Because onye protect gake onye ọla protect gake and ma kwashi magba again ekpokula mi ọzọ enwe ihe onye ewe eze no nwere veto power no nwere authority ọ washi enwe ọnwa bekee bedu were egbe pi ndị efulefu ọnwụ warrant chief nwana maka iji nakala nwe tax nwana act from warrant chief nwa wo ndị eze wo ndị igbe. You what I'm saying. So Ghana was not playing out that time. Obodo ndị gachi obodo wunde nze and nwekọrọ tumuro egibede obodo ile nwere tumuro nze nwere ike ruo ebe 50 ndị ọzọ ile nwere tumuro ọzọ ndị ọzọ nwere ike ruo ebe 50. So me go channel 50 I ga somebody from each kindred or 2 or 3 people from each kindred. So le kindred ga chọshe wure nyeke nwoji egwuri she nyeke nwoji aji lie mma. Hendi gbe je li man hendi gbe Japan man ma gi wuro onye nze o wuro onye ọzọ he Japan man we ehi maka ahụ ehinu in place of a human being. Okay. You are enwe mman eji Japan man enwe mman eji eli man. Yeah, when they make a borrowed culture, Igbo culture, Igbo tradition. And then beside Igbo nwere ntunala na ntunala ndị Igbo ahụ no okwado. O nwere 3 strong pillars. And now what is those 3 strong pillars? Igwe bike, onye ahala nwanne ya, biri ma mbiri. Na icheke these two onye ahala nwanne ya na biri ma mbiri. Ga ahụ na ọ dị against man imegide nwanne ya. You are having that. All against money, biri man biri. Let me get shiki biri man biri. Ma chibu shiki jishiki liemman. Or making sense. Make it make sense to me. Okay, Mazi, try nya watachala hina. Tunchazi biko ki waru to this minute here. What my TikTok people? If I could thank you for joining. Austo levels, thank you so much. I hope I pronounced it correctly. Thank you so much. Because where is there 1 minute? Kowara and Makandana or Tachagin high and Asusan. Kowara and high discuss just summarizing high Puruta in just 1 or 2 minutes. One day them. Kowara and Asusu in the Ocha. Okay. What we discussed today is about how burials are being organized in Igbo land and also what follows next. Now, we have a system in Igbo land where we believe that somebody that assumed death is on transition. And then to aid him and to aid the body, because we believe that the body came from the earth and then has to integrate back into the earth. So for the person to have a smooth ride, we don't take people to mortuaries. Neither do we remove their parts or pour chemical on their body to keep them, for more days. No. If a person dies, especially an adult, or more importantly, if the person is of age, you have to keep that person for 4 days. That is the 4 market days. Then on the 4th day, the person will be buried. But because we believe that most of the time people don't just die, they go into coma. And then they lose their breath and cease. And then you may think that they are dead, but no. They are going through what we call IKWA. IKWA, a process whereby they are going to face some spiritual individuals, and they will ask them, they will try to check their records and ask them how they related or what they did in regard or in support to the offer, which is the universal principles or universal laws of the environment that the person comes from. Now, what we call offer is the binding force that unites Omenala, which is the kindred of that particular person that is dead. So you are going to be judged based on your reaction to that particular offer.
Nobody is going to look at whether you have a Bible or whether you've been reading your Bible or whether you know this or that. No, they will judge you based on that universal principle of your kindred. And that universal principle, the weight of that universal principle is the 4. So that of 4 will determine how you relate to that of 4. Most of the time, some people call it umune. How you relate to that umune will be what will, define or explain or also make them understand whether you deserve to cross that first gate. Because there are 2 gates. The Igbos believe that there are 3 levels of life, which is the one they call chi, which you call spirit, then more, which is mind, and also the body. Now, these 3 levels of life exist. But for you to move from madu to chi, from you to move from the physical realm to the spiritual realm, you have to cross the mind. You have to cross more. And before you cross more, you need to cross the first gate, the gate that is between more and the madu. That is the gate that is between the mind and the body. And that gate is where this okupa starts. And that is the biggest trial. That is why many spirits are still stranded in Igbo land. Many dead people are still stranded. You cannot make it to Ndichie, which is the second gate. You can't make it if you don't cross the first gate. You have to cross the first gate. Many people have not crossed that first gate. Some people have stayed thousands and thousands of years. They've not still crossed that first gate. They are stranded. These are spirits that cause all these havoc here and there because they are frustrated. They are stranded. And we call it Inga, which is spiritual prison. They are Akhmonanga. You understand? They are stranded. Some people call it Impa. Some people call it Imkoro. That is where they are. So these spirits are stranded because they don't have what it takes to cross. And that is why at times, even those that have that may have one or two problems that may delay them, then their people need to do that Okupa ritual. It is through the process of that Ekpa that Ekpa means to push. In the Igbo word to push means Paaka. Now, Ekpa means to give them that spiritual push. That is why that ritual is done. When somebody dies, say, Akonya, Ekpa, that is to push the person through that spiritual gate to enter into that more. Because some of them may not enter on their own. There are people that can enter on their own, but then normally you still do the ritual because you don't know who has entered and who has not entered. So to aid your own person to enter. And that is why many people, if they have not done the ritual for them, they will come back and start requesting that ritual from their children or from their siblings, that they are still stranded, because they need that push to cross over. Without that push, it's impossible. But there are people that even if you give them that push, they will still not cross over because of what they have done, the evils that they have done. Because the evil you do will determine whether you will cross or not. And remember, when somebody dies, people will start talking about the person. Now you will start hearing things like, hey, he was a good man, or hey, this bad man. Before you continue on that part, like now, if somebody decides to do it, like now, if I decide to go and do that ritual, in the process of IKWA people, and then with predicaments, and then with like a bad something where advantages and disadvantages. Let's say now I've lost 5 people in my family, and then I decide to do the whole 5 the same time. Or let's say now I decide to do 2 and the other 3. Well, do you think there will be a repercussion somehow? Repercussion for you, no. What happens is that if you do it, like I said, there are people that after the ritual, they may not still be able to cross the gate because of the evil they have done. You understand? There are people that the only thing that can happen is if what you did not work for them. You understand? But there is no direct repercussion for you because what you are doing is what is part of the tradition. Okay. You understand? In Igbo language, we say onye mere hibe emeri hiya de eri. Now there are things that are allowed by tradition, and once you embark on them, because they are legal. You understand what I'm saying? Because every environment, every universal environment has what they have tagged as legal. So no matter what you say, that thing that is legal there is legal before man and before spirit. Now, for example,
For example, now, if you come to Europe and you don't have documents, they will arrest you. Yes. They will jail you. No matter what you say. It's illegal. One more important question, sir. I am a woman. I have elder brothers. Say you have senior male family. Can a woman still do it regardless of having male? No, in Igbo land we have procedures. Even if the least you can do is to bring the money and tell your siblings, the elder ones, look, I want us to do this. If they now say no, you will now look for a male. You now look for a male that is related to you. Probably first of all from your father's company, if what you are doing is from your father's company. Then you look for a male figure that will represent you if those ones say no, that will join you in doing that thing. But and when they now all of them say no, then you find there is always another way to do things. But the first option is usually the best. By consulting them, telling them what you want to do. You know, we have a case whereby many people, because what the church have done to Igbo land is too deep. We have a case where many people have joined church. So when you come to them, for them to do these normal things that they are supposed to do, these responsibilities, they will tell you that their faith does not allow that. And then you still see such a family in a very big mess. In a very big mess. And many of them are not even thinking. You understand? You've been approaching something from one angle, and each time the situation gets more complicated than before. And you keep doing that same thing, hoping to get a different result. It doesn't work that way. Okay, Mazi, what is the situation? And I'm just asking questions that somebody is asking me here. What is the situation where you are not in good terms with your elder ones? You have to go and settle with them, because a heart divided against itself can never stand. Okay. So you can't do it without settling with them. No, you have to. That is why, like I told you, there are some things you will say. I say is not Igbo. The Igbo people say, now, peace is paramount. Like I said, by the time you have gone through the process, initiate the first move, and they still reject, you've done your part. Okay. You understand? You've done your part. All you need to do is to present cola to the land and say, I've tried to approach these people, I tried for us to do this, and they said no. They will understand, they know. Then you can now go ahead and look for and follow the alternative means, and then do what you need to do. Okay, that's what I needed to know. Okay, sir. Wow, thank you so much, everyone. You have heard it from our teacher today, Mazi in total, the ins and outs, ili ozu n'ala Igbo na ịkwa ozu na ili ozu n'ala Igbo. I believe na ịghọtara ya ọfụma both in English and Igbo. And on this note, ka m gwakwu biko next week Friday. Last Friday apụtaghị m because I cover a live show. Obasanjo bịara UK, bịara London. So that live show was Friday, Saturday, and it was 5-6 hours each day. So it was hectic. That's why I need to go on Omenala Igbo last week. But the next week Saturday, and ọbụla I know, I give you Igwana hande wakachibo. Igbo mekano ashibin no rahonu pe ya gaje ndewo.